you go. If you don't see woman, no one negi bocha. Bocha poso neba fulelele. Lacha poso neba futileti. Obodo silike na ndi Igbo gabane. Abanye bafu ebulike wekota. Ugochukwu nyela anyị nyanwa ka eji agano. Iyoko. I agaghị inwe nnukwu mmadụ ohodu a ya were amara Chineke na nkuzi o jiri alala mba. Chaka ịga n'ụta anyị na-akpọ ọchị ka anyị gaa na nnukwu ụkọchukwu anyị a na-eji akwụrụ ogwula mba dị anya anyị ugwu ka ebe a taa anyị gaa ya ntị n'olu ya dịrị anyị na mma. Onye nze anyị ekelela mgbe and I'm happy member and that happiness is sincere happiness. Ọ dịghị ahapụ izu ugbu a ibuba n'obodo na-ahụ ndị dị mkpa and Chineke ga-asịkwa ike gara ede so ị ga-adị na-ekele ndị ka ha dịrị n'ụlọ na esteti ha gadebere eziokwu o kwesịrị ka na-akọtọkwa dị n'aka ejimaka n'eziokwu ebe ochie gị na ndị ọzọ ndị na ha sachi unu nwa aka olu otu agụ kọwa abụọ kọwa atọ tutu akpọwa ugbu agụ olu otu agụ ọ kwalifayala ịza ya ga-egbuzuo ya abụọ gbuzuo ya atọ gburu gawa ọnwa ịba dukọrọ na ndị achịghị anyị ugbu a adịghị ihe ọ ga-eme because leadership awụghị ihe asụ anụ. Leadership of all categories, call it family, church, obodo, and what have you. I think Evalanta, on our calendar on his here and face at all times who destructive criticisms. Where Banner Hemedia? Yes. I need it. And I we know all that man support to call him yet. Even at ÜMÜIKEAGWÜ. That's him, we don't do rule. Yeah, we don't do now. We are ekele Jesus ka o shiri n'ọnwụ bilie. Anyị wee ekele okwere ndị na-eso ụzọ ya. Several places ha gbakọrọ. Ha ji egwu n'ụjọ gbakọ mechie onwe ha. Ya wee ekele in the appearances o mere to them. Ya wee ekele o kelere ha. Udo mee gịnị? And kemgbe ahụ, the apostles na ndị anyị na-akpọ the church fathers. Amaburu ekele ahụ. Ọ ga-adị ihe a na-adị ekele kama na church. We call it apostolic greetings. And nobody should do the mmadụ. Ihe na-akọwara onye aha ịntanetị na-ewu ma agha ma ọnwụ ma mfu. O si n'ụzọ onye aha ndị ụmụike asị m udo dịrị unu. Dịkwara gị. Kedu okwu m chọrọ ịtọgbọ tutu m contribute my own little quota. Agakwa m ikele onye ụkọchukwu m na ya so. In the person of Reverend Canon Sopruch Dioma, our colleague. Orthodox Anglican Communion, where we are currently serving, is serving under the diocese of ÜMÜIKEAGWÜ. That's one later. So also note in the Mendi Barija. Modibo Bozom Jibianga briefly now before people from Naperia that very day. Based on the encounter where spiritually to be our burial. In fact, when we information no more made that commendation service. Abraham received where no law for the bar no prayer, and Abraham received where some discouraging words, from people. And people like us, based on formation and the training and the orientation, we have conquered fear for death. Yes. No one has
Because ọnwụ ihe dị ire. Onye fụrụ nke ọ fụrụ nwụọ ọnwụ na mbe na ije ahụ eji ahụcha aka nga ọnwụ onye ọbụla ga-anwụ anwụ. So mgbe na receive those discouragement and what have you, mmadụ atọ nsọ mmụọ kpọkọ ndị nwaanyị ụmụikeagwụ. Nyembiado ọnụrụ be nwanne ebe na-akpara ọzọ ihe agaghị iri m. Nga ama mmụọ mkpokwu ha kpokpuru ha mere ha ji reveal ole m onwe ha few days before ha bịara burial ala. Of which mgbe m na-eme homily na burial ahụ, a shared revelation na otu m jiri hụ our ancestors ndị nwaanyị ụmụikeagwụ ma nta iko dị ya ha wụ nne mụrụ nze anya nọ nga anyị n'okwutechara ha n'ụwa anyị amatala anyị ma anọghị ahụchara m ha ishiara mitin na họl otu a na-ala onye ọbụla so mkparị ya na-alaje ha na-alaje ha na-abaje ọgụ mgbe ọgụ nye onye ọbụla akpụ n'ọnụ asụje mkparị ya alụmikeagwụ emebisechara alụmikeagwụ emebise which I said in that burial. Isiokwu m kwukwere na burial a ma isiokwu ma mmalite ma njedebe wụ all that has to do with peace, love, unity. Ọ ya ruo ofe ọzọ m ji jụ ekwutekwala m okwu yiri ya na platfọm ma bịa ngwa na mmadụ olekwenye nwere smartphone ị na-egete ndụmọdụ ụfọdụ na ihe ụfọdụ mega ebe a and iji gwakwa anyị ije mere nga taa abịaghị m ya naanị n'ahụ onwe m as the only indigenous pledge enwere n'ụmụikeagwụ. I am not the first nor the last. Ije mere bụ abịara m ya n'aha dịka egwu m ụzọ in the person of Venerable Nweke nọ ala bekee Reverend Egwu Abachibụzọ dị awe Kori Reverend Dan Reverend Don Iwu and so on and so forth. So they are part and parcel of Ijambia. Abịara m n'aha ha, abịara m ikwu uche ha, abịara m ikwu ọnụ ha. Udo dịrị unu.